Akwụna obere ajụ nche jụta ebe a. Okay. Ngwanụ. Abụ m nke ị na-egbu ọgwụ na-esi ọchị isi ọgwụ. Oh yes. Ọgwụ ị na-ele anya ele nsoghachi dị ya. Ele nsi dị ya. Ewere ma ejite. Ma ejite ndị. Nke ka eji emelu nshi edo n'ike mmadụ n'ala ụlọ ọnya dị ire ọnya ebere na ahịhịa dị ya na-erike ibuge ahịhịa dị ya mmadụ ekwu ya aba na nkụ onye aba ndị ọkụla ọgwụ a amalị onye maali a na-eburu anya ba ọ mago okwu onye aba maka nkụ obuke ijite iwuge ọdụ nka dada na ụra ọdụ nka ụda ọdụ nka iwedu nke erike mma gwa ekpe atọ ha niile ducha ị na-anụ ihe na-agwa so na ahịa dị nka erike n'ọnya ka ọ na-aga njikọchie ịbraba nke anụmogoli ọ nke pe isi ọgwụ ahụ anụmogoli ọ ya pe isi ọgwụ ahụ ịbraba ike ọbụla edola ọgwụ n'ubi abụrụ anya nluo mpafia mpalia nweli ewu ọnya pafia ọ bụrụ na onye anwụchọ alụọlia ya n'ite ọdọ n'ite otie azịza o wee na-ebe bie ọgwụ niile mmadụ wete ọlụrụcha ọnya bụ ajụ na-anụ nna egbe na mma eji egbu ndị ilo ọmụmụ ya ọzọ igbo ndụ mmiri enwe ilo ụzọ nwata mepee ọgba ndị yoyali ọnya ya bụ iwe ha ka o ji adị mma na nwata na-eso nne ya ọ na-amụta ihe many things kaka Nwadibia onye egwu onwe kenekwa ndobe abụghị ogbe achọ n'ụmụ okpu ọka ịrọba kosikọwara gị isi ihe ahịa ọgwụ ọ na-eme n'alụ nke ka eji emelu ọgwụ esi na-eji emelu aja na-emelu ọgwụ ibe anyị na-alụ bụ mmelu ọgwụ na ya ada agwọ anyị ada egbu mmadụ ịgwọcha enwe ndị na-emebi ịgwọcha pata emebie anyị emebie nye gọcha ka iji egbu mmadụ anyị emebie nye anyị nwa alụrie nne anyị ekenekwa ya obu mmiri ada afọ anyị na anyị anaghị eme alụlụ mmadụ Okaka Nwadibia braba aka na ọmụmụ ju ube m na amụmụ ọra mmụọ eziokwu ekenekwa ya Okaka Nwadibia na-alụrie nne enyiwe erike anyị na-efu ngwu ekene gị ọmụ Okaka Nwadibia eziokwu n'ụmụ okpu ọka n'ụmụ okpu ọka ọmụ Nwoye uko agụ eghe mmadụ ndị ilo so ndị ilo ọmụ Nwoye uko ahụ daalụrie nne anyị kene ya aka na-eme mkpọrọgwụ eziokwu anaghị m eme ọnụ eji m aka eme ejire m ọnụ eme eziokwu ejire m ọnụ eme aka ka m ji eme eziokwu ụnụ awụra ka nna m egburi ọgwụ dị nke erike ara eku ya aba eziokwu na onye ori udo ọbịa azụ anya nne anyị ekenekwa ya ọka anyị okene unu ise ọ gazigo ekene m ọra na eze onye chọọ nzọ onwe ya ọbịa ọranaeze na-enene ekene ndị ọranaeze na-enene iyi ndị ọranaeze na-enene m biko ekene m unu na iwe menu bụ na unu abụgonu m ebido dibịa na 1955 nna nwụ 51 agwụnyekete m nsogbu nyekete m wee moto ka nna anya wee rafu moto okpụrụga njam iwe okpụrụga njam onye nke okpụrụga njam ọ moto okpụrụga njam ọ mashini okpụrụga njam ọ ụlọ wee rafụzia wee nata wee nọrọ be nna m n'ụmụ okpu ọka
wee chekete wee jee n'aba aba wee sị m na-agba ọsọ n'ọdịbịa ka m bụ ndụ agwụ nna m ụra na-eme n'iwe na-agwụ nna m na-eme m iwe ka ezi ihe mejire ma na-agwụ anwụ ka m si ya ama mgbe a nwere okolobịa ka m bụ ọ na-eti m n'isi na-eme okolobịa wee si eziokwu ka elesi ya emekwene wee side nje wetiwedele ka jee ikwu nne m weta agwụ nke ahụ jee be nna m weta nke be nna m eje na ana obu m eje lụọ anya mgbe enwe ya na obu alụọ ya be nna m godi mgbe m nwere ana obu nroli ya nchịkọrọ ya wee mechaa ihe dibịa ekwu wee bidokwe n'ọlụ uzuzu wee fụa abụ ime nwaanyị anaghị atụ ime duotere enye si na iwe bụ ọya nwaanyị na-agwọkọta n'ụlọ ọgwụ na okwere duotere enye siri anọ ọya nwaanyị mee labụ ruo na ọya nwaanyị mgbe onye ọsọkwa ya nọ 20 years 30 ana m egbu ya ọ na-emekwa nwaanyị atụ n'ime ọya nwaanyị gonorrhea mostly rafụzia ndụ a naba abụ agha syphilis na ire na ọ gonorrhea bụ isi ọya nwaanyị so ana m ibe nna alụri na ọ bụrụ ibe mma akọla unu na onye bi owere anyị ahụ onye ekene gị ụsọ darie nne daru ọra na eze ana m etu ọnụ ana m onwere dibịa nọ na mgbamgba ọka niile ọka na Ọnịsha amara onye ana m ejeche Kano ma Lagos jee lụọ ọrụ ma Ife ebu m Yoruba 15 years ọ dị omu ikpetumedu and gbọgọ ịka m na-edibia Ọyọ steeti ebu nnebu ebu nnebu mejuo dibịa abụọ Ijebu Ijesha Ijebu Ode mụ na ba anyị esere okwu onye bịa ọ na-eme nke ya o wee bụ na ike agwụwa m wee nata be nna m na ọmụ nwa anyị ejiri ọnụ alụ anyị ejiri ọnụ agwọ anyị ji aka ibe nna anyị ụfọdụ na-asị 4 fada nke anyị bụ 5 6 fada eziokwu ịrọ ka imechara ya nke gosi na asatara asata ọ dị n'agbọrọ ịrọ ka nwaanyị nwoke megide nke ya akwụ onye egwu ka ọrụ akwụ ọ na-eti egwu ka ọ na-eti maka na-etiba tikata ejidebie akwa apịa gị oche ya nọla ana nyebele ndị mmadụ aka ọkwụ ya wee bụrụ ọzọ Igbo Egbenama ya bụ na ọ satara asata na ọ dị n'agbọrọ ọ dị n'agbọ anyị na onye o jidere omebe ọgwụcha onye o jidere ekene gị ọ nara eso okwu eziokwu ịgba ya na iyara eme ma pịa ishe gị isizi a na iyara eme etifu ya ije erie ka onye ṅụ mkpụrụ mmiri na onye ṅụ uge ekelekwe gị daalụlie nne ọ gazigo nna m ọgwụ ya lego ekenego gị daalụlie nne mụ na ọlụ na-eme ngwa isi ike